ndị be anyị bịakwanụ ka unu fụrụ na nchara nwa mgbafọ ekechikwana na ụfọdụ shọpụ. Hei, ndị nke afa ya enwetazikwanụ shọpụ fa ọzọ. Unu makwa na nchara nwa mgbafọ doro Okeke na Okafọ aka na ntị wee sị na ịbịa afịa mbọsị Mọnde n'ihi azakwo prezentị, ị na jikwa n'ihi azakwo prezentị na shọpụ ọbụla gbachiri agbachi agbapeghọ mbọsị Mọnde na ya anapụ onye nwe ya bụ shọpụ ya wee were enye ndị chọrọ ịzụ afịa mbọsị Mọnde, ma ọ bụ analụkwana onye bụ shọpụ si eweluzie ya wee mee ebe ndị ọrụ nche ya daa nọzi n'ime afịa. Hei, bịakwanụ na-enwekwalu ndị emepeghọnụ shọpụ fa tata anụnwa bụ Mọnde Febụwarị 9, 2026 ka a na-akọwa na ụfọdụ ndị mmadụ emepekwa shọpụ fa na shọpụ anụnwa unu na-afụ kịta ekechigasịrị ekechi na nke anụnwa na-eme na Eletrikal Market nke dịkwanụ n'Obosi na-enwedu ndị apụtaghị shọpụ tata wee were ife mbụ ndị gọọmenti wee kechie shọpụ fa imi, kechie ya anya wee kechie ya ọba. Hei, bịakwanụ n'otu birigokwa unu makwa na on Sọnde na Satọde na ife nwa akpụ ọkụ n'ihu akwụkwọ ndị nke bụkwanụ ndị IPOB, ndị IPOB na ESN na-ama agụgụ nke anyị fụkwanụrụ onye nke a na-akpọ Angel Makeup ka o bu egbe na mma wee pụta witi ndị ọrụ agha ya wee sị na ndị Biafra niile na ala Igbo niile South East niile na onye apụtakwana n'ilo mbọsị Mọnde n'ọkwa ọda Nnamdi Kanu nyelu from ime nga ebe anyị nọkọtakwazi wee na-afụkwa ndị Sahara Reporter ka fadero na Nnamdi Kanu sikwa na ọ bụlọkwa ya sị ndị mmadụ fa apụtakwa n'ilo na ndị mmadụ jekwa zuo afịa fa mbọsị Mọnde, anyị amazikwa nke onye anyị eso ọkwa ya ka apụtazi taa. Ụfọdụ wee welu maka ụjọ fa ejekwa afịa. Chari nwa mgbafọ sikwa onye ọbụla jee afịa na ya kpopụtalụ ndị ọrụ agha 150 ya da agagharị n'Ọnịcha ka fafụkwanụ na echekwabalụ ndụ na akụ na ụba ndị mmadụ and na every Monday nọọ ya da abịa Ọnịcha Main Market, ọ bụrụkwa so na Ọnịcha Main Market nọọ ya da agagharị n'ime afịa niile enwere ma na Ọnịcha ma na Anambra steeti ka ọ malụ ndị mepere na ndị mechiri n'ime afịa ọbụla agbachiri agbachi wee ghara ịgbapie. Nọọ ya agbachi ime afịa ahụ 2 weeks o wee gbapekwazie ya. After 2 weeks ọ gbape ya ọ na-apụtaghị afịa Mọnde ọ gbachizie ya 1 month na anọjuo n'ụlọ afọ na Nchara nwa mgbafọ na ojekwara Main Market Ọnịcha taa. Unu makwa na-apụtalụ n'ụtụ ọdụka ya azụ dụka ọ na-aya azụ ma ndị ụjọ na-atụ. Ụfọdụ ejegori wee see vidio ebe 7 nke ụtụtụ si na ndị mmadụ apụtaghị na shọpụ fa na ọdụkwa ka egwu a na-atụ ndị mmadụ. Unu nezikwa anya unu afụ na ya bụ Ọnịcha Main Market na ọ na-afịakwa afịa na-azụ azụ na ndị mmadụ nọzi na-agụrụ Chari nwa mgbafọ egwu, Chari nwa mgbafọ, Chari nwa mgbafọ, Chari nwa mgbafọ ka anyị ga-eso ma ọ na-eje eje ma ọ na-ana Chari nwa mgbafọ ka anyị ga-eso. Fasị na Chari nwa mgbafọ na oturugokwu ugo mmeri. Hei, ebe ụfọdụ nọ na kọmentị wee sị ọ na-abụ ebe ọ bụ na Gentle Yahoo pụtalụ mgbe izizi wee sị na ndị mmadụ azụ n'afịa mbọsị Mọnde na-emecha ndị mmadụ kachi ntị wee jee afịa na ọ na-abụzi Angel Makeup ka anyị egezi nke o kwuru. Allegedly ife mfụkwa na kọmentị ka m goro unu nọọ ya bịa batalụ ndị mmadụ ji wee jezie afịa wee na-akọwakwa na abịa na Abia steeti bụkwa n'Aba na-enwere nya bụ sit-at-home nke a na-anọkwanụ n'ụlọ every Monday maka Nnamdi Kanu ka wee hapụ ya na ndị Aba na fa emepekwa shọpụ fata dịka nsikwa wee fụ n'ihu akwụkwọ ejekwa m Aba anọkwa m Aba amakwa na fa emechazie wee mepee shọpụ fa mana ma amalụkwanụ maka Enugu steeti na fa emepelu shọpụ fa ka ọ na fa emepekwanụ shọpụ fa ka hapụnụ ka unu gekwa n'ife ekwuru ebe a. Johnson Street, 9th February, Monday. Johnson Street. Na ndị mmadụ pụta, ndị mmadụ na-azụ afịa. Ọ ife a Johnson ahụ na-anụ maka ya, Johnson na-ewu ewu. Unu afụ na people pụtasị na-azụ afịa. People pụtasị na-azụ afịa. Yes. Yeah, Johnson Street, 9th February. Today is Monday. Johnson Street, 9th February. Today is Monday. Oh, Johnson can know ife a. Una afuna people put ime business. As you can see, people put ime business. Tabo Monday na Johnson. So everywhere is okay. I think how wide Johnson is at the moment. Yeah, today is 9th February. Today is 9th February. If I remember, Johnson Street. Today is 9th February, Monday. See the Google shop out. See the Google shop out. See the Google side that. Everywhere, see the Google side that. Yeah, but I see the Google you are.
Esi iligokwu ya.